Hei, kpọm kemgbe ga na-eme na ọ kwesịrị mgbe m kwụsịrị abịa kemgbe ya. O nwere m sike ngwoma ama m ka isi ihe gị wuru n'ime onwe gị, amaghị m. Ọ bụkwara maka ogbuke nke ọ ma aga m. Ọ bụghị ogbuke o. Enwetara m admission. Admission? Gịnị bụ admission? Maka ihe ọ bụ ịgụchara akwụkwọ na pasta na ije na mahadum. Jere ha enwe obodoro gị. Ikwete m. Ee, obodoro gị.